Even German ganyanti mano. Kedu keke si anyanwụ ọkụ gochara acha ya na ọmarịcha nwanne m nwanyị ọnụ ugwu maziri ahụ inegodu nwata ị ga-nwa na ya bụ maziri ha arụ anyị abịakwa n'ụbọchị taa ọzọ ihe anyị chọrọ ikwu maka ya bụ okwu maọbụ ahịrịokwu dị iche iche na Igbo izugbe ya na ihe mba dị iche iche na-akpọ ha ya bụ ahịrịokwu ahụ n'olu dị iche iche ngwa ka anyị gbapụ ya ọsọ. Okay. Ekwu onye dịka ọka a na-akpọ na Igbo izugbe ọka ka olu ndị a na-akpọ ihe ọzọ na-akpọ ọka. Abịa na olumba dịka olumba north ndị ajali ha na-akpọ ya akpa. Ihe dịka isi aga m ata ọka. Ha ya ajali asị gị ndị ụjarị ka ha maka ama na nne m ochie na-asị na ụjarị mana anyị na-akpịa ajali. Eziokwu ha si ejamata akpa. Ajamata akpa. Eziokwu ajamata ha na-asị ajam ko ejamata. Ajamata ka ajamata akpa. Mana etu a ka ha si asị ya. Ekwu ehihie na Igbo izugbe. Ndị nwa bụ onye nnọọfịa anyị na-akpọkwa ya nnọọrịa n'oluba anyị ndị njikọ ọka ihe anyị na-akpụ efife eriri ka a na-ekwu eziokwu eriri ma ndị Imo steeti ha na-asịkwa ehihie nwee ndị na-akpụ ya kori ọ dịka ndị olumba ọ ga na-akpụ ya ukori ndị na-akpụ ya efife. Abịa n'Igbo izugbe dịka kịta eche isi mmadụ kedu aha gị kee olu ndị ọzọ ịma ka echi ọzọ nwee ike isi okwukwe kedu aha gị. Ka m bidogodu na be anyị n'ofe anyị na-asị ka afa ya mana ịchọzi isu nke ime nnọọ ya asị ka abaghị o nwekwe ndị na-asị ndị agha nwekwe ndị na-asị ndị agha gụ nwe ndị ịma abịa n'ala Igbo obodo bara ụba isi akwa ka ha si nwechi olu ndị nwe ndị na-asị ndị na-agha gụ. Ọ dị mma dịka ikwu nne like your maternal home ikwu nne ikwu nne ka I think ama generally ka ihe a na-asịkwa nwe ndị olumba dịka ha na-asị ibe nne abịa na Igbo izugbe a na-asị kedu ebe ị na-aga maọbụ kedu ebe ị na-eje ya where are you going. Ama m na onye nnụnụ ọsị ijekowenu ndị Nsụka na Enugu steeti ijekowenu asị gbembe ijekowenu a na-asị etu a. O nwekwa ndị na-asị ka ebe ị na-eje ndị saịdị anya kedu ebe ị na-eje ka ebe ị na-eje. Ụfọdụ na-asịkwa ndị ebe ị na-aga ndị ọdịka ndị agụata olumba ahụ na-asị ndị ebe ị na-aga maọbụ ndị ebe ị na-eje kedu ebe ijije. Enwekwa ndị na-asị etu a kedu ebe ijije na ihe ama na asụsụ Igbo ya obodo na-asụ Igbo ha bara ụba etu a ka esi wee nweche olu ndị taa ka ọ dị. Ihe dịka kemafia bịa ebe a na Igbo izugbe bịa ebe a ka ndị ọka na-asụ bịịka ọka na ụmụ ha na-asị bịịka a na-asị bịịka nwekwa ndị na-asị bịa nga ndị amara m ndị ọma na ama m na nwe ndị akụkụ Imo na-asị bịa nga nwekwa ndị na-ekwukwe bịa ebe a bụ Igbo izugbe. O nwekwa ndị akụkụ olumba agụta na-asịkwa bịa ebe nụ a na-asị etu ndị akụkụ be anyị kwa ndị North ka ha na-asị bịa ebe a a na-asị bịa ebe a bịa nwa bịa ebe a. Ọ dị mma ihe dịka
abịa n'Igbo izugbe a na-asị otu a maọbụ etu a ya like this mee ihe etu a ma oke ụmụ ndị na-ekwukwe ama m na ndị ibe ndị ikwu nne m na-ekwu bie erenu mee ya ndị ọga na-ekwu erenu ya ndị Orumba na enwekwa ndị na-ekwu mee ya erenu oke etu a bụ Igbo izugbe enwekwa ndị na-ekwu ele eziokwu ndị nọọfịa na-asị mee ya ele mee ya ele nwe ịmara dị ele nwekwa ndị na-asị ntu a mee ntu a na asụsụ Igbo olu ndị dị iche iche ọ bara ụba ihe dị ka ya na-akpọ ya groundnut ịma na a na-akpọ ya ọpara onwere ya na ọpapa biko onwere ndị na-akpọ ya ahụekere onwere ndị na-akpọ ya ahụekere nwekwe ndị na-akpọ ya ọpapa nwekwe ndị na-akpọ ya ọkpa onwere ndị na-akpọ ya ọkpa enwere ndị na-akpọ ya ọkpa ma ụkpa ka ụkpa dị iche ihe dị ka nọdụ ala ma echi isi mmadụ n'Igbo izugbe sit down bụ nọdụ ala ka ihe obodo dị iche iche na-akpọ ya n'asụsụ Igbo anyị na-ekwukwe nọla ala like nchi isi mmadụ nọla sit down ihe na-ekwu bụ nọla ala amụkwa m asụsụ bụ ya mana ọ nwere ọbụla asụsụ ndị be anyị nọla ala nwekwe ndị na-asị sudolo ọdụ sunolo ọdụ ndị ihe a na-asị sunolo ọdụ nwekwe ndị na-asị sunolo ọdụ nọla ala mama akwụkwọ m ọzọ nke a ka mma nọtụrụ ala onwe ndị na-asịkwa sukere ala nke ihe ọzọ ichi isi gbua ịma na gbua ọwụ oke onwe ndị na-ekwu kịta nwe ndị na-ekwu ugbu a kịta nwe ndị na-ekwu ugbu ịchọ onwezi ndị na-asaghachi isi gị mago kịta nya ugbu a mago ọ dịka ndị agụata ha na-asị kana wee hini kana wee hini ndị ụmụ uchu agụata ha na-asị kana wee hini ya mago for emphasis achi isi ugbu a ya mee ihe ugbu a ya ka ime ya ọsọ ugbu a ndị ma ndị be anyị ndị kịta biko na mma afọ mana ndị agụata ndị ụmụ uchu ha sị kana wee hini mee kana na asụsụ dịkwa n'ala Igbo ka ihe ọzọ kịta ihe dịka ọkpa a na-eri ọkpa oke a na-akpọkwa ya enwere m ike ọ bụ na ọkpa na-akpọkwa ịgba mana ụmụkwe ndị na-akpọ ya ọkpa o nwere ndị na-akpọ ya ntụcha mana mma na-akpọ ọkpa ịgba ntụcha